ihe ha ji ebe ahịa dị ka ha na-eje ahịa dị na ndịda ha na-abịa na ndịda ọkwa enwere Nigeria Republic wee nwee Chad gịnị mere ha na-ebu nri ha eje ebe ahụ ha ji wee na-ebute ya na ndịda ebe a na-ebi ya ma anụ ehi ha na-ebunye ya anyị na akpa etu ndị be anyị si ndị ohodu ha na-ebunye ya anyị na nkịtị n'efu ịmakwa ego na-ere ofu nama ọ bụrụ ego ka anyị ji ego nama ọ bụrụ ego ka eji ego tomato ọ bụrụ ego ka eji ego osikapa ọ bụrụ ego ka eji ego agwa ọ bụrụ ego ka eji ego ji ụtọ na ji na ihe niile a na-ebute maka ngwa gị ha na-ebute ebe a maka na ha bute ngwa ngwa ewere ego na ndị be anyị na-ejekwa n'ebe ahụ egote ha ha na-ejighị ụgwọ ha na-azụ ya ọ ahịa ka ha na-azụ ndị Igbo na-azụ ahịa ebe niile ihe ha chọrọ dị buru ya jee n'ọnwa ha ga-achọ gị ya buru ya na ha na-eje na China ebute ha na-eje na Amerịka ebute ha na-eje ebe ọbụla ya mmadụ eyizi na ihe wee yie achawa egwu maka na otu gị ọ fụwara ihe dịka isi kwuo na ewere mmanụ ọ bụ onye ọbụla jikọrọ aka mmanụ na-agbapụta eyo ya ka ego na-abata na ya dịkwa na ndịda ka eji edozi ebe niile ugbu a na-asị ka ihe ha ego ọkwa na ego si na ndịda ahụ a na-eweta ebe a ka a ga-eji wee bee aka n'obi mana ihe anyị na-ekwu bụ kedu ihe o ji fịa arụ na ndị ndịda agaghị ejikọ otu a ha wegoro otu abịa na otu ha were otu dị iche iche kedu ihe o ji fịa arụ na ndị ndịda agaghị ewe otu biko Chizzy ihe anyị na-ezu egwu na-ewe maka na mma na ị kwesịrị ikwu mana ka ihe anyị jụrụ kịta ka m gwa unu ndị mmadụ enefuzi na ụdị nghọta na mmekọ na ịdị n'otu bidoro pụtawa n'etiti ndị ndịda kịta ọ da-adịbu na mbụ maka oge mbụ asị na nsogbu enwere bụ naanị ndị Igbo anaghị ndị emegide ndị Igbo asị nke ndị Igbo abụrụzia nke mmadụ na oke ji wee sị nekwe oke gbuo oke nekwe oke gbuo oke dịdụ na ihe oke mere mana kịta ọ bụrụzi naanị Igbo ma ndị ndịda ndịda South ma ndị South ogwe dị ihe mego n'ala Igbo ruo ka ihe na-eme ebe ọzọ ị na-atụ ya na-agwa gị ụdị nghọta a na-enwezi maka na ihe a na-eme anwụnta na-ata n'abalị na-ata ebe niile o wee bụrụ na o nwere ihe na-ejikọ ndị mmadụ ọnụ ka afụfụ a na-atakọ ọ bụrụ na ihe na-eme gị na-eme m ga-asị gị nwanne m kedu dị ka isi eso ihe a na-eme ihe a na-afịọ kịta o wee bụrụ na ọnya nwa ka nnekwu ka m gwa gị ọ ka ndị be anyị ji sie ike wee mara etu a ga-esi were eriri wee kedo ọfụma wee kedo njikọ anụ anyị nwere kịta ka a ghara ya sị maka ndị ọgwụ anyị na ha kwada kwa mgbe ha na-achọ etu a ga-esi were ọgbaghara wee tinye n'ime ndị be anyị mana kịta ọ dị nka aka ndị be anyị na ndị ọzọ na-ekwekọrịta mana ndịda mana ndịda anyanwụ ọ na-amịta mkpụrụ daalụ Amechi Ugwuele ọ bụrụ ugbu a ka ị gbanyere ekwerekwu ka anyị na-ekwu maka abụbọ ọrụ maọbụ alụkwaghịm ndị na-ele efi na nri na ndị otu ndị ugwu kwekọrịtara nke ama dịka Amalgamated Union of Foodstuffs nakwa cattle dealers na ndị Northern Consensus Movement ọ bụ ndị a bụ ndị jikọtara aka ọnụ wee kwekọrịtazi ugbu a na ha ga-ebidozie wee bubatabazie nri na ndịda maka na ha sịbụ na ha ma bubazi nri na ha gbara alụkwaghịm ma ọ bụ ibubata nri na ndịda maka na ha sị na ha na-enwe nsogbu ha were nsogbu n'ala Yoruba wee nsogbu ha na-enwe na ndịda erika anyị wee na-ajụzi ebe ọ dị otu a nwanne m Izu enwe onye si m na ya afụbeghị ụdị nkewa dị na Naịjirịa ugbu a na-apụta ihe niile a na-ekwu bụ efi sikwa sịrọ ndị ugwu sikwa sịrọ ndị ndịda sikwa sịrọ ọ na-ajụzi ka ezi oge a ga-ewe ohere wee webezie mmepe na ihe bara uru na-agasị na ọchịchị kedu oge ndị Naịjirịa ga-ewu udoritebe uru ngọzi niile
Chineke ji gọzie ala Naịjirịa? Abịa na ihe jụrụ ịgụ akụkọ banyere Naịjirịa fụ na ma mgbe ndị ọcha nọ ma mgbe ndị ọcha hafere ọchịchị nkewa ha dị, mana ihe ndị mmadụ ekwuzi bụ na nkewa ahụ bịazi na jọ njọ na n'oge ọchịchị a na mana kootu na-adị ọ dị mkpa o nwere workshop kwuru anachọrọ ịlụtụ aka na ya ịma ife o ji ka nnukwu a na-enweta ife ha chọrọ ọsịsọ maka ha dị n'otu ịdị n'otu amaka mana abịa na tutu ezobika ekwanye ọ bụrụ naanị na ha dị n'otu nọ na ndị na-eke ihe na-ekenye ha karịa ndị ọzọ. Ọ bụrụ na dịka na nna gị bụ onye na-eke nri ebe a na-eme emume ọ hapụ ebe ndị ọzọ ole ndị na-eke ya ị na-achọ ịgwa nnọọ na ịdị n'otu ekwuru m na ndị na-eke ihe ka achọrọ ịbịa ekwuru m na nke na ndị na-eke kenyere ya na-ajụ bụ ọ bụrụ na ka mbịa biko chere izu Chizzy ka anyị gbatagodo ndị na-eke ga-ebu ndị nọ n'ugwu ị ga-anụ n'obi ya amechi ndị na-eke izu mpaghara lokal gọọmenti one ka Kano nwere mpaghara lokal gọọmenti 44 mgbe ka ngwa gị ka esi wee hazie ka esi hazie Naijiria a bịara mgbe ndị ọcha bịa wepụta Naijiria. Chetakwa na nwere dịka Naijiria ndị ọcha bịa wepụta ya kpụrụ anyị n'ike kpụkọ anyị ọnụ anyị na ndị anyị na ha amarọ anyị na ha dị emekọ ọ bụrụ ofu chi ka anyị na-efe ọ bụrụ ọdịnala ofu ka anyị nwere onwero ịkpụkọ anyị ọsị na bụ obodo ngwa nsogbu adọrọ. Mana mgbe ha na-ana ha bịa wepụta iwu ọchịchị obodo etu esi wee hazie iwu ọchịchị obodo a o wee mee ka ike wee dị n'etiti gọọmenti etiti werukwa ihe niile bụ ikike gọọmenti etiti wee tinye ndị a n'aka. Mgbe ndị agha na-achọ ịna ndị amị Abdulsalam Abubakar bịara sị ka ede constitution ya iwu ọchịchị obodo ka a si wee dechaa ha wee mee ya ka o wee bụrụ na ihe niile bụ ihe uru ga na-abụ ihe ga na-amanyere ndị be ha. Ọ dị n'akwụkwọ a ọ ihe gbasara ikperechi ọ ihe gbasara ike ihe niile gọọmenti na-ewepụta ihe niile ha haziri ka esi egwupụta mmanụ ihe niile gbasara gọọmenti dị na ndịda bụ etu a ga-esi wee na-amịta na-eweta ihe a na-atinye ya n'etiti. Nke niile dị n'ugwu dịka ụlọ akwụkwọ ụlọ akụ nke a na nke ọzọ bụ ihe etu ọ ga na-esi wee na-eweta ego a na-ekposa ekposa mgbe na-ajụ izosia. Kano naanị nwere 44 local gọọmenti one local gọọmenti na South East. Etu esi eke ihe Naijiria bụ na local gọọmenti ọnwa akwụ kịta ọkwa mmanụ a na-egwute na ndịda ka a ga-abịa onye ọbụla eke ugboro one ka ekere ihe a na-enweta n'ugwu Hausa dịka ihe a na-ekwupụta n'ime ala. Ọkwa mbọsị ka gọvanọ Zamfara sịrị na Zamfara steeti eretego nde kwuru nde ego na gold ya ọlaedo mana Rivers State gọọmenti amaghị nwa were ihe ha gwutara na be ha were aka ndị wee na-asị gị nọọ onye na-eke ihe nye gị bụ onye ma ofu isi na nọọ ịdị n'otu. Ezichukwu ikwuru maka ịdị n'otu a n'ihe nghọta bụ na ndị niile kechara ihe kee ya n'akwụkwọ iwu Naijiria nke bụ constitution. Ugbu a ọ dịghị ka ndị ndu anyị na ndịda amarụ ihe a ọ bụrụ na ha ama ya gịnị mere na ha agaghị apụta wee kụzie ka a ga-eji wee hazie ya? Chizzy ọ bụrụ si o nwere workshop kwuru nwanne nwoke workshop kwuru nchọrọ igbo ọ bụrụ na a na-ekwuru gọọmenti a na-ekwu esi ekenye nke ekenyere kedu ka anyị si wee o nwere gọvanọ nọ na South East gasị na ọ da-anata ego security vote ya onwere gọvanọ nọ na South East gasị na ọ da-anata federal education ya onwere gọvanọ nọ na South East gasị na ọ da-enweta internal generated revenue onwere gọọmenti gasị na ọ da-enweta ego local gọọmenti ya. Mana ihe a ekwuru na iwu Naijiria na-ekechara ihe niile dị n'iwu ahụ ọ dịghị ka ihe a dị n'iwu ahụ megidere ndị ndịda ka ọ dịnyere ndị ndịda? na-agazi megidere ndị ndịda
o megide ndị ndịda ndị cheke na mụ agasị n'omedo ndị ndịda maka na mgbe onwe nne na-ekwu mgbe a na-edepụta nyagaba akụkụ iwu nwara gara asị m na ndị ndịda anọrọ mgbe anọrọ 1999 constitution 1999 constitution na ndị de bụ Salami Abubakar's gọọmenti dere ya onye haziri ya ka edechara ya bụ Anwalu Yadudu prọfesọ Anwalu Yadudu bụ onye ndụmọdụ General Sani Abacha onye nwa bụ naanị ya nyochara ya ihe ọ hapụrụ ebe anwa bụ ihe dị kịta o nwere onye ndị niile na-enupụ isi ndị niile na-ekwu okwu na-eme mkpọtụ ka ndegharịa nyocha anya na constitution Nigeria na ihe a na-ekwu bụ na etu esi wee mee ya ngwane anya na South East steeti one dị na South East steeti one dị na North West steeti one dị na Kano naanị nwere 44 local gọọmenti abịasị na etu a ga na-esi wee na-eke ihe bụ na local gọọmenti ịbịa ka enyocha anya degharịa constitution etu ọ ga-esi wee dị onye ọbụla mma ha sị gị bịa na National Assembly ebe ha macha anya kee ya wee nye ndị be ha karịa ndị nnọchite anya ndị ndịda na-enweta dịka ebe mmadụ 200 ha na-enweta 400 ọ bụrụ ha maka eri mbọsị ekeri anyị nọ jee na history jee chekie etu esi wee mee ya ndị na-ebe anwa ọkwa mgbe Jonathan wetara ndị otu ga-ahazi ga-enyocha ka a mara etu Naijiria ga-esi wee gaa n'iru ọchịchị obodo ịma a na-ekwu okwuruokwu gọọmenti na-ekwu okwu nke a eziokwu bụ na o nwere wọchọt kwuru na ketede ya mana ama m na ị garasị m na kedechara ya na-ebu n'obi megide sọsọ ihe ndị ọtụtụ ihe ndị na-eti mgbu na kọnstitushọn Naịjirịa bụ na ọchị na ife dị n'aka federal gọọmenti karịrị ajụjụ achọrọ m chọziri ịjụ bụ ebe ọ dị otu ọ ya mere na ndị ugwu chịkọta ụwa kwuo okwu ndị na-achị ege ha ntị mana ndị ndịda kwuo ọfịa alụ maka na ndị ndịda na-ebe akwa na ha dị agazi n'ugbo kemgbe agbatabeghị o nwere okwu na maka ndị nnọchite anya imeji edu ka ndị ugwu ọkara ha kwuo okwu ege ha ntị ha na ha bịa agbakọta ọnụ both na North East ma North West ma North Central mana abịa na mgbada South ebe na ndị South East na-ekwu nkefa ndị South West na-ekwu nkefa ndị South South na-ekwu nkefa sọsọ South East bụ zone na-enwere up to 6 states mana zone nọ na South East nọ na ndị ọzọ bụ 60 states na ihe dị n'ọbụla ka anyị natagoro n'onwe anyị na-alụ onwe anyị ụka ọnya ka njọ ya ka ife nna nwodo ngọpụtara kama ka nke ejikọ ndịda ejikọ ndịda efu na mana House of Reps maka oge enwe ihe m chọrọ ijugoro maka oge ihe m chọrọ ịjụ na nkenke maka oge anyị na-asịkwa kwarapụ achọghị ikwu a na-ekwu ndị ugwu niile mana ndị ndịda niile ada ejikọta ọnụ gịnị mere na ha jikọta maka na ha jikọta ọnụ ha ebu ibu n'ọnụọgụ maka na ndị ugwu niile maka na ka esi kewasịkwa ndịda ka esi kewa mana a na-abịa ihe ruo ha ejikọta ọnụ dị n'ofu abụziri ndị ugwu ama m na ndị be anyị na mbụ a na-ejikọ ọnụ na ma ejikọrọ ọnụ a o nwere onye ga-eburu ụkpa ime ikpe jee dosa n'ukwu ya na-apụ ọ ndị be anyị mere ya maka na oke dị na ụlọ gwara oke dị n'ama na anụ dị na ngịga onye nọ n'ụlọ mepere onye iro ụzọ o wee bata biko enwere anyị akapụta ikwubu okwu a biko nsogbu adịrọ Hey, don't redo. Better itself. Now 10 gigabyte data just from my Intel so. Guess how much? 3,000 naira. 3K better for 10 gigabyte data. You so happy? Make I add extra stock. 5,000 naira go give you 20 gigabyte data. Now so be self shock. That's right. With Airtel data, just a little more gets you so much more. Introducing Airtel because of the 20 gigabytes for 5,000 naira. Dial *141# today to experience the network with the widest 4G coverage. Airtel, the smartphone network. Now, where's that big note? Today was just one of those days. You know, woke up by 5, made breakfast, went to work, did my job, then my last work, then Oga's work, came home, made dinner.
And now, nothing can stop me from enjoying my rich, smooth, refreshing Dubic malt. Enjoy the silky smooth taste of Dubic Malt. Dubic Malt, grab the moment. Saturday's night of classics. Are you a lover of the oldies? Music from the 60s, 70s, 80s, 90s, and 2000s. Then come have fun with us this Saturday as we bring you classics with DJ Charles Khalid. Come hang out with our top celebrities from DJs, Comedians. artists, and even top Nollywood artists. And also, you stand a chance of hosting your birthday parties and dinner parties in grand style. It's gonna be exciting. So you can place your reservation with us at number 77 Park Avenue, Park Lane, behind Polo Park Mall in the Group. How many minutes will the program now? 08055341964. Listen, it is powered by Solid FM. Okay, before the This is a special announcement for all letter customers who are there. Don't make them drop your number. As Airtel don't make it easy for all the customers to link their phone numbers with their national identification number. Just dial *121*1# on your Airtel line or visit www.airtel.com.ng/NIN to register. If you don't sabi your national identification number, make you dial *346# to get out. Airtel, the smartphone network. okay, look how you take up on. Region 6 Enugu specially invites you to her Monday early morning breakthrough prayer at the anointing service for the month of March 2021 with the theme The Battle Axe of God. Date Monday 8th to Wednesday 10th of March 2021. Time 6 a.m. to 7 a.m. Venue ROCCG Region 6 Headquarters Wasteland Parish 5 Obara Avenue opposite First Bank. Ministry Pastor Kano K. Igbo, Assistant Continental Overseer ROCCG, and other anointed ministers of God. Special anointing comes up on Wednesday morning. The Battle Axe of God. Come with great expectations and experience the Almighty God. Ọ dị mma, ọ ka bụkwa okwu akpụ n'ọnụ ka ị na-ege n'ụlọ anyị bụ Solid FM akara na kpọm n'itoolu ka eji weta ya bụ hapịa na akara na kpọm n'itoolu. Ị nwekwara ike ije ekiri anyị na Facebook na ije ebe a chọba Solid FM wee zitebe ozi nke gị na ihe ndị ọzọ. Anyị na-ekwu nri ndị ugwu, ya bụ ndị otu ndị na-ele nri egwupụtara akọpụtara nakwa ndị na-ele efi na ndị otu ndị kwekọrịtara n'ugwu, ya bụ ndị otu ugwu kwekọrịtara maka mmechi ha mechiri ibubatazi nri si na ugwu ịbata ndịda, nke ha mechara ọchị obodo Kogi bụ ya Bello mechaziri kpọọ ha nzukọ, gbasa nzukọ ha sizia na ha anụghị ihe ọchị obodo Kogi kwuru n'afọ juru ha n'ihe ọ gwara ha, na mere ha jisizia na ha na ndị otu ha niile nọ na ala Naịjirịa nakwa isi obodo Naịjirịa bụ FCT na ndị ọnụ elu n'okwu n'otu ha ekwekọrịtago ịda na-ebutazi nri wee bubazie dịka ọ dị na mbụ, bubatazibịa ya na ndịda maka na ihe ọchị obodo Kogi kwuru juru ha afọ nke ukwuu. Cheta na ha bụ ụzọ si na a ga-enyerịrị ha ego gbara ọkpụrụkpụ, emechazie ekwugide okwu wee ego ha na-akpọzi afọ wee bụziri wee bụziri ijeri naira 4.5. Ọ ya ka anyị na-ekwu. Amechi kpọ okwu n'ọnụ tupu anyị jere afịa. Amechi, nwanne m nwoke dịka m si wee na-ekwu, asị m na o nwere onye a ga-eburu ụta wee jee dobe na ụkwụ ya na-abụrụ ndị be anyị ihe gbasara na adịrọ n'otu izu na-ekwu maka mmana nwere ihe na-arụtụ aka. Nwere mgbe ọ na-ekwu okwu ọsị na a na-enye ego kedu ihe eji ego eme? Isi nyegodo ego nye anyị, ihe ị ga-ajụ bụ one ka a na-enye ndị a, kedu ihe a na-eweta
maka na ihe ha na-ekebu ihe si na anyị cha niile nwe kedu ihe ha wetara na tebụl ha ji wee na-ana ị na-aghọta maka na agwa gị some of these states a na ha agwa gị ihe a na-eme ihe a ọha makacha nwee ndị na-achị achị ọha maka abịa onye isi ndị amị kedu ebe o si onye isi ndị uwe ojii kedu ebe o si onye isi nka kedu ebe o si mana steeti anwa kedu ihe ha na-eweta ha na-etinye n'akpa onye ọbụla ndị oyibo si monkey dey chop baboon monkey dey walk baboon dey chop ndị ụfọdụ na-arụ ndị ụfọdụ a na-eri ụdị ha bụ ihe na-ebute esemokwu ọ bụrụ na a na-eke ihe ka esi eweta ọ dị iche hapụ ndị ị na-asị m kedu ihe ha jiri ya wee mee ka m gwa gị n'agbanyeghị na nwe ka esi eme ndị ndịda ije na mgbago ebe ahụ ọ bụ etu a ka ụbịam si wee dị ebe niile kedu ihe ha jiri ya wee mee ajụzi na ihe jiri ya wee mee ọ dị mkpa iji ihe jiri ya wee mee sikegodi ya ka ekwesịrị ike maka na nchịkọrị na anyị ga-agbapụ iwetakwana ihe gara ịma na ikwuru okwu ihe ndị a ụdị ego a na-akpa afọ kedu ndị ga-akwụ ndị ndịda ụgwọ ugbo ha niile a na-emebi na ihe niile a ga-emebi ihe niile emebiri na nke o nwere tinye na before o nwere obodo dị na South East a na Abia ịmana Abia na nata allocation na nata 13% derivation mana kedu ka ajụ ga-ajụ onwe gị kedu ka ọnọdụ kedu ka esi n'imi na ya dị ndị Abia ọ bụrụ ego ama mgbe a na-abịa ama m Peter Obi na Anambra steeti Peter Obi ji ego eweta na Anambra wee megide wee lụọ ọrụ edozi obodo ọ bụrụ na nwere ego niile na obere ego ka anyị nyere ga-enye kedu ife ije wee mee na oke na-ajụ bịa jụ nkira na ife dụti ife abụọ na anyị nwa ga-anatagodu n'onwe anyị ga-anatago n'onwe anyị ma ndị ndu anyị o na because anyị nọ n'ebe akụkọtago n'onwe ofufe na-efu na ndịda anyanwụ ma anyị nwa na ọ dịka ndị ndu anyị na-afụzi anyị ka ndị ọbịa oge elugo mgbe ndị na-achị anyị ga na-afọ anyị ka ndị na-aka ha wee kwurịta ọnụ anyị maka ekwesịrị maka na Chizzy ọ na-abụghị ụfọdụ ihe na-eme m na nne nzukọ ndị omeiwu iwu ife ọdụka ndị na-ekwu okwu bụ ndị mgbago ugwu ndị asị ha ga-ebe ha ka kwuchite ọnụ anyị ha nje onye ọbụla lebe ọ na-alụ ụla ndị anyị etinye nọrọ onwe ga mana ịnọ ọrụ ajụjụ ịjụ ọzarọ ka ntinye obere ọnụ ya tupu ikpọpụ ekwentị a nee anya ị na-ajụ ndị ga-akwụ ndị be anyị ụgwọ nwere ya na-emere ndị be anyị a na-akwụ ha ụgwọ egbuo onye be anyị n'ugwu Hausa dịka nwa amadi na-eje eti mkpu Jizọs akụgbuo ya o nwere ihe mere na Abuja emebie ebe ha na-azụ ahịa nwe ha na-enye ka e wee kwụọ ụgwọ ị na oge a na-agwa gị ihe niile ụgbọ niile eme ihe ndị be anyị nwere onye enyere ya ọha na eze na-achụ mgbe mere na ya oyibo abịala mee trafik gọọmenti na-emecha mita hacha niile onye bụla ụkọrọ gakwe ọchara Rivers State ugbo onye ka anyị gbapegodi na ekwentị biko maka na ụmụ ọtụtụ ndị mmadụ chi tinye ọnụ n'okwu a onye ka anyị kene ụtụtụ ọma onye ka anyị kene ị ga-akabara kpọchara anya ọzọ akara ekwentị bụ 09097711009 ma 09023111109 ị nwere ike ịkpọ 07050791009 nkeji one ma one ka anyị nwere ịnabata ndị mmadụ dịka ya bụ mmemme na-aga n'iru onye ka anyị kene ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi agbọ anyị nabata gị ozugbo igbo anyị okwu maka na oge adịrọ onye ka anyị kene ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi agbọ ebe nya bụ okwu gị nkenke gaa n'iru nsogbu anyị bụ ndị na-acha anyị ndị gọvanọ anyị adịghị ekwu okwu adịghị ekwuchitere anyị otu ugwu si na ha na-ebutezina anyị ndị ọzọ ma nwee nzikwa na ha ga-ebute ndị Igbo anyị tochiri ndị na-acha anyị tochiri ikwuru sị ka ebutezina anyị achọrọ ka anyị kọwa nke anyị adịghị ekwu okwu adịghị ekwuchitere anyị ya bụ nsogbu anyị. Daalụ anyị anụghị ihe ikwu onye ka anyị kene ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi agbọ disansị gaa n'iru ana m anụ ihe ị na-ekwu bee ya nkenke eziokwu bụ na ihe ndị ugwu mere anyị
ask him that thing. Even though we him put before, we want to change the way it is. Oh, yeah, they have to die in the state. Different changes to the chain up with the child. How does you get that? That's not a Kuko Garibo, Kukunaira. Then, how do you guys have to have this river? The never equal as I figure to the other right now. How do I stop it? Once in fear, the band of Randy, China, Munai. ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi akpọ nnọọ gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu bee ya nkenke anyị anụghị ihe ikwu daalụ onye ka ekene dịka akabara kpọcha anya ọzọ na anya da ihe na-ekwu ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi akpọ na-ekwu gaa n'iru anyị na-anụ ihe na-ekwu bee okwu gị nkenke onye anụghị ihe ikwu obere ihe ma aka daala anyị nabata gị ọfụma ka anyị were ndị oge na asa kwara anyị nabata onye ka anyị kene gaa n'iru mgbe okwu gị nkenke ozugbo ozugbo n'oge adịrọ biko iwe na-ewe ya maka ndị afọ anyị anyị ekwedugo ha bụ ndị ha na-abụrụ ndị ha nara anyị chọrọ anyị prifad ha dị nkwadobe inye onwe anyị anyị ha bụ ndị ha nara anya anaghị ihe kwuru daalụ gwa ga-abụ onye ikpeazụ anyị ga-anabata n'ọnụ ka anyị na-anya na ndị na-esonyere anyị na Facebook onye nke anụ nwa bụ Fraịde Ogbo ọ sị na o si afọ Igbo biko na ka anyị ndị be anyị nọ na ndịda ka anyị nọkọ n'ọnụ n'ihe adamawata ihe na-ekwu biko na odododo nke a bụ Kensili Ogbu aha m bụ Kensili esi Enugu wee na-akpọ daalụ anyị nabata gị ọfụma onye ọzọ bụkwa ya bụ Kensili Ogbu biko ndị na-esonyere anyị na Facebook biko anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche daalụ na maka isonyere anyị ji ohere a wee na-ekene Izuchukwu Ekpueke ya nakwazi Watchshot Amaechi dịka ha na-abịa adọnyere anyị ukwu mgbe ọbụla anyị kpọrọ ha ka ha kọwara anyị okwu n'ọnụ makwa na okwu dị na akwụkwọ nta akụkọ daalụ na afọ m bụ Ajibo ịkpọ mgbede gwa gị ma aza gị Chizzy ọrịma ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị ma ekele onye ikwu kele onye nta si na ụbọchị Fraịde ọzọ anyị ga-awụchikwa ebe a n'okwu akpụ n'ọnụ chebiri ime na ọkwa elekere ya anọ kpọmkwem oge anyị ga-eme ya n'oge Kpakpando n'oge anyị ji akwalite omenala n'ụzọ pụrụ iche ọ ga-adịrị nwoke madịrị nwaanyị ma ọ ga-adịrịrị anyị ma cheta na okwu niile kwuru ebe a na alụ niile akpara bụ alụ ndị kpara ya na ndị kpara akpa ọ bụrụ nke anyị na ọnụ ka mana ọ ga-adịrị anyị niile ma maka na ihe a na-achọ bụ ọdịmma ndị Igbo na ọdịmma ndị Naijiria onye mara ihe na-ese okwu ya mere ya abụ m Chizzy ani ka ọ dị nụ Good day, everyone. It's indeed a delight for me to share with you about Rema